ndị be anyị bịakwa nọrọ n'ụwa na-achị ikpu na ndị unu fụrụ kịta abụọ akpafa n'aka ma ndị bụ akpafa n'isi na fa na-agba ọsọ ndụ fa na prọfet na chọọchị fa agwalụfa na Chineke gwara ya wee sị ya na oyi emebi ụwa na 25 Disemba 2025 bụ ekeresimesi na fa lekọsịa ife niile fa nwere fa lee prọpati fa niile inwe a niile inwe unu ile inwe ego na bankị ibupụta ya na gụlee ife niile ka i wee bịa nye onyinye n'ụlọ ụka were ya wee so osidi na Chineke gwara ya wee sị ya na ụwa ya emebi na 25 Disemba 2025 bụ ekeresimesi hey na ndị unu fụrụ kịta abụọ akpafa abụ na 24 Disemba 2025 ka fa bụ akpafa wee na-agbaje n'ụgbọ onu a na prọfet fa nwere ụgbọ ọlụlụfa ụgbọ mmiri eji osisi wee lụ n'ọgwalụfa 24 Disemba fa bukọta akpafa na fa bịa ka fa jebaa n'ime ụgbọ ahụ na amakwụkwọ na ebe a ka ụwa nke fa ya na wee mebi ka ọ na-abụ n'ụwa nke anyị nọ na ya mebizie fa wee pụta wee bido uwe ọzọ ka ọ na-abụ na o nwere ebe ọzọ fa na-eje ụwa anyị emebina nwanne ụnụ amalụkwa bịakwanụ ka nke ọrụ ụnụ ka nke a si wee mee ka unu nụkwa ebe nke anụnwa na-eme na-asịkwa nọ na Ghana hey na Ghana nke aya nekwa Naijiria nekwa Ghana ọ bụrụkwa na o nwere nwanne ụnọ Ghana na-ayị alụ ụka na-agba kpọkwa ya na fonu ka ịma na olekọsịkwa n'ife niile o nwere wee buru sọsọ Ghana mozgo ka akpa asịsa kafa bụ n'aka ife a unu n'anya unu ya afụ ndị bụ akpa n'aka ma ndị bụ n'isi ma nne ma nna ma ụmụ ma ikwu na ibe ma ụmụnna ma ndị ọgọ ma oyi nwoke ma oyi nwaanyị na-akpọ unu fụfa bụ n'aka abụ ọsọ ndụ fa ka fa na-agba fa na-eje ịba n'ime ụgbọ pastọ fa lụrụfa ka amaghị na ka ụwa fa yara imebi ka ọkafa jee ebe ụwa ya emebi ka ọkafa dụ ndụ jee n'igwe ka ọkafa dụ ndụ jee ọkụ mmụọ ka ọkafa jefu Chineke n'anya ka ọkafa jefu mama ịwata n'ime mmiri nwanne ụlọ amalọkwa ebe ndị anụnwa na-eje hei si na nwere ndị ka na-ayị alụ ụka wee na-akọwa na prọfet anụnwa dịka oke amoosu na-enyere afịa wee dịka prọfet Ebu Anua na prọfet anụnwa bidoro na Jenụwarị 2025 ya na mbido agha anụnwa wee na-egbu amụma n'ezi ozi ọma wee sị na Chineke gwara ya na ya fụrụ Chukwu na ya nụrụ ka Chukwu gwara ya na ya ha echi ntị na ya fụrụ Chukwu na ya ekpughizi na ya na-afụ ụzọ na Chineke gwara ya na ụwa ya emebi na 25 Disemba 2025 bụ ekeresimesi na ya jee lụọ ụgbọ mmiri a sịkwa na pastọ lụrụ ụgbọ mmiri 7 si na Chineke gwara ya lụọ amaghịzi m ife kpata na Chineke esighị n'eluigwe zidatalụfa ụgbọ fa ya eji wee pụ o si na Chineke gwara ya lụọ anya bụ ụgbọ na olu na 24 Disemba 2025 na ya kpọkọta ndị niile kwenyere n'ife ọ na-ekwu ka fa jebaa n'ime ụgbọ hei ha sịkwa na nwoke a na mgbe nya bụ alụ ụka na ahịhịa ọ na-akụ eri ka onye agbara ọgwụ anwụ n'isi na ndị gọọmenti Ghana ji ndị uwe ojii wee nwụrụ ya wee sị na ya bụ nwoke na-asị asị na enweghị Chineke gwara ya n'iyi ọha egwu unu makwa na onwego mgbe fa na-asị na ụwa ya emebi si ji egoro kandụl na ụwa ya ekpu emechaa onwe ha nke anyị fụrụ onye ka a kpụrụ nwoke tii na nga wee wepụ okwu n'ụlọ ikpe wee ruo n'ụlọ ikpe ndị ọkaikpe ya wee sị na iwu amalọkwa nwoke na ịbụrụ onye isi ndị nchụaja egwu amụma sị na Chineke gwara na enwere okwu iwu ji na enwere okwu iwu malụ na ihe ejekwa nga na ndị agwalụ kweta sị na fa ya ejete isi n'ite fa ji etinye asị fafa nwa ji ka eji asụ akwa facha ịṅụ fa nwa asị fafa ji adawi na River Niger facha ịdawi fadawi ka fa jefu Chineke ọsịsọ na enwelokwa onye nwoke makwela amakwe wee sị na-agbapụtakwara nwoke na-asịkwa na iwu amabidoghị ife nwoke kwuru na onye ọbụla bụ onye isi ụka nwere laịtị ikwu ife tọrịa ndị memba ogbezi atụrụ sogbu ala egwu onye laiki ya ome onye alaikikwana ome wee hapụ nwoke wee pụtakwa wee kọntinu kwa ebe ọ kwụsịrị wee ka na-agwa ndị membịa na ya anụrụ ka Chukwu gwara ya na Chineke gwara ya nekwe na ụdị akwa oyi ka oke amoosu ụna afụrụ dresin ya ntu aka ndị amoosu si eyi akwa anụnwa oyi kịta bụ akwa ndị amoosu iji wee gosi unu na nwoke a bụ ezigbote ekwensu afụrụ anya onye mana ochi ikpokọrọ ndị membịa wee jee chụọ aja na mmiri hei okwu ya ka ndị efu memba chọọchị ya wee lekọta ife niile fa nwere wee buru so akpa unu fụrụ watapruf fa bụ n'aka wee were ọkpa wee na-eje n'igwe ebe fa ji ọkpa eje kịta ka fa jee baa ụgbọ onua ka ụgbọ buru fa wee jebe obodo Afụdebe nwanne ụnụ ama akwụkwọ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị ụna bụ n'ife a merụ na Baịbụl ka ọ chọrọ ime unu mana mgbe o mere na Baịbụl na ya anụghọ na ya afụghọ n'oke edela anyị ka anyị nụrụ na-enwere onye afọ ya bụ Noa na Baịbụl na ọlụlụ ụgbọ mmiri wee lụcha
wee na-ezi ndị mmadụ ozi ọma na Chineke gwara ya n'ụwa ya emebi, na ndị kwenyere n'ife ọ na-ekwu na fa ji ebe anụ ụgbọ mmiri ahụ, na ọ bụrụ na fa baa na ndị ahụ ya adị ndụ. Ndị ekwetaghị wee baa na mmiri na ọkụ ya abịa kpochara fa, na enwekwa onye kwetara n'ife ya bụ Noa na-ekwu, na ọsọsọ ndị ezinụlọ ya bụ ife kwetara n'ife okwu wee so ya wee jee baa n'ụgbọ mmiri. Na befe mara ife na-eme ọtajiri wee sị Chineke wee were mmiri na ọkụ ka ọsọsọ mmiri ndị na-agụ Baịbụl wee mebie ụwa n'ọdụzụkwa ka ya bụ agbụrụ Noa. A sịkwa na ọsọsọ ezinụlọ be Noa bụ ife gbara ọsọ ndụ fa. Damis na anyị si na agbụrụ Noa ebe ọ bụ na na Chineke mebiri uwe onye oke na ewu na ọkụkọ onye ọbụla nwụsịa. Ọ dozikwa ka ya bụ agbụrụ Noa. Ụnụ mana ọsọsọ fa bụ ife gbara ọsọ ndụ wee jee gbakpọ n'ime ụgbọ ahụ na ọsọfa bụ ife dị ndụ, na ndị ọzọ nwụsịsịrị anwụ ma ewu ma ọkụkọ. Na ọdụkwa ka onye bụ ife ka nwoke a chọrọ ime amazibụ ndị ya kọnfam na ndị aso ya agba ọsọ kịta bụ ife ya afụzi ka ife si wee memesịa fe ede Baịbụl nke fa ndị ya pụtazi ụwa ọzọ afụ, maka na anyị nwa ụnụ afụgo n'ụwa ya emebi. N'ọdụkwa ka Chineke eji mmiri na ọkụ abịa. Ọkụ ya ka m sị ka m bịa kọrọ unu ịmalụkwa ebe ị nọ kịta nọsikwa ike na-asịkwa n'ụwa ya emebi na Disemba 2025. Ọ bụrụkwa na m etinye akaụntụ nọmba m mekwa transfa tinye ego niile ị nwere na akaụntụ m kịta, ọ ya abụ ọkụ na mmiri ya agba ka ị malụkwa na ịchụgolu Chineke aja. Pastọ abụkwa na ekperi ma azụrụ azụ onye oshi wee sị ndị chọọchị membia fa lekọsịa unu fụ moto nwoke a na-agba kedu ife kpata na ole hụ moto nke ya, kedu ife kpata na ole ife niile o nwere ka o wee gbara aka wee sofa. Unu afụrụ ndị ya wee ji ife wee fochisi ntị ebe Chineke nọ na-ekwe unu ka a ya egbu n'oge unu erughị eru. So egbuzie na chifo ọ bụrụ na uwe mebiri ka ife nwoke a ya gwa ndị chọọchị membia ọ ya asịfa na Chineke ekwugharịgo ka ọ ya agwafa na ebe fa kwetalụ n'ife Chineke kwu na ya emebizi ụwa ka unu adịchọ na ndị a na-aya afụfe anyị ọzọ. Unu adịchọ na nwoke anyị ejifa je chụọ aja n'ime mmiri. Ebee ka ụgbọ nwa bufe abịa ọ Naijiria ka Togo ka Okodofu a ebe ụwa ya emebina ka ọ nọọsọ na Ghana ka nya bụ ụwa ya emebi. Nwanne unu ama akwa ọ bụrụkwa na ife amecha gọọmenti jekwa kpọrọ nwoke a ka etinye ya na nga na nya bụ nwoke na-enwekwa sọkọsọkọ isi adịrọkwa ya mma. Unu gbakwa ya nkịtị echi niile o welu jik nye ndị chọọchị membia afọ anwụsịsịa. Amakwa ka gọọmenti si wee hapịa okpokọrọ ndị niile wee na-aba n'ụgbọ nwanụ ndị anwụsịsịa. Anyị atakwa gọọmenti obodo fụta maka ọ fụchara ife niile agbafa nkịtị. Ọkwa nke nọ sị ka m wetara unu na-enwekwa ndị alụ ụka ka na anyị ndị ọcha wetara unu ụka esi hokwa etu aka ndị ọcha wetara unu ụka ahakwa anyị alụ ụka ọkwa ndị obodo nke anyị so wee nọrọ irue n'ụlọ ụka so ndị agadi nwoke ndị agadi nwaanyị agụa nwenwe agbasa sofu ugboro ka a na-enye onyinye aha wee mebaza ife dị na ụlọ na-eme aka m odi ụkwụ m odi ya nke nwa ahawa akwụ ya. Fada na-arụkwa ọrụ, fada abụkwa gọọmenti na-akwụfe ụgwọ ọnwa. Ọ kacha ụka oyisisi akwa ya na moto oyi bịa yirikwa jebe ebe ọ na-arụ ọrụ jee na apatịmentị ebe obi jee biri ọnwa ruo ya ụgwọ ọnwa. Fa hawa aka ka ndị be anyị si aka hawa aka ka ndị be anyị si aka na ndị be anyị bụkwa onye mepee chọọchị ebe ahụ abụrụzie ọfisi ya bankị ya na ife niile o wee na-anasịsị ndị nne nwaanyị ego niile fanwe ndị agadi nwaanyị tụọnụ nke a tụọnụ nke a everyday a na-enye onyinye everyday a na-akwụ taịtị. Oge nke Jizọs ka unu si wee dị ya n'akwụkwọ ofu ugboro kwa ka a na-akwụ taịtị mana every Sunday a na-akwụ taịtị n'ụlọ ụka. Dozi imin na na-akwụ ụgwọ ọnwa every week. Ife a na-akwụ ụgwọ ọnwa bụ every month. Akwụọ ụgwọ ọnwa iwepụta ofu ụzọ n'ụzọ one nwanụ wee nye Chineke. Mana nke unu every Sunday a na-akwụ taịtị a na-akwụ ụgwọ ọnwa every week. Jenụcha ife unu ya alụ rudaba na ndị mmadụ ọfisi n'isi ojoloko uru na-egwuzikwa na nke ikpeazụ ahụ ọbọkwọ ntụ aka Chineke si wee ka mgbe ọ bịa n'ụwa ọbọkwọ ntụ aka esi di ya n'akwụkwọ nsọ. Unu jizikwa aka unu degharịa nke unu ọ bụrụ chọọchị bizines ọ bụkwanụ ka ọha n'ọnụ unu fụ ndị ahụ na mma na fadị ndụ unu afụ ụfa na mma na nwoke ewere gwa afa je chụrụ aja. Ọ ka ya pụta gwakwa ndị ọzọ n'ụwa ya emebikwa sokwa na ya na-eje.